Ah. Mba well. 22. Ele 22. Yeah. Gịnị ka ị na-arụ? Ana m eme isi. Ị na-eme isi? Stand there, my friend. Stand there. You think I'm joking here? I said stand there again. Do you think I'm joking here with you? Are you okay? Ke university ị gara? I got university. Okay, you been here. You think I'm joking? I said stand there and you are coming here. Tell them egwu. A guy university. In a mission. Kebishi na watch him. Kebishi na watch him. Anambra State. Anambra State. Magan and Pagan one. Adima. Hadendo. Mam dindo. Ogina happy. Eya. Oya ganya magi phone, mogi mpagi phone. Mama no ya. Ganya mpagi phone. Nsigina that man ya so mo mbi ya. Mana owe onye na ya. Okay. Enwe school na ị na-aga, ị na-eke isi. Ana m aga school. Ka ihe na-arụ, le ihe na-arụ, ka ihe na-arụ, ka ihe nwe ọrụ gị. Ọrụ m bụ ike isi, ime mbọ analysis. Na nke onye ka ibi? Ebi na be nne m na nna m. Okay, onye na-enye gị, onye na-efeed gị? Nne m. Were phone aga nye nne gị. Nne m anọ ya na ọnọ ya. Ị nwere phone ọzọ? Mba. Okay. Okay. Ị chọrọ ka m mee gị interview? Ọ ihe m bịa n'onwe ihe ọzọ. Okay, lee eme nwoke ji agụ gị ugbu a. Ị na-anụ ihe m na-ekwu kịta? Asị m ebe ahụ na-eme mkpọtụ. Nọrọ ebe na-adị noise, ọ ga-egbanyụ TV n'ọdị a. Onwe TV n'ebe a. Oya, ọkwa ịma na ihe ọbụla emere ebe a ga-abụ na social media dị na nga dị iru. Onye ọbụla nọ dị a sị ha na-achọ m noise, m ga-ebutu gị here na. Enwe niwe a na-ekwuzi okwu. Dewe phone a na ga-ebili ọtọ gị lazụ. Okay, ka sebe ya so. That's a bit of crap and got me making interview. One thing going on. That's a bit of crap I hear making interview. The way phone and I like it, so make interview. Chile Kabagoko. When you are ready for interview, Gabia. Ekele. Ibrahim for interview, Ibrahim kele. Oh, sorry, abịa m for interview. Akwe mani ihe ọbụla mere bag abana social media niile nga dị rume wege interview. The way phone na la ga bilot ga lara mas. Bupu that thing ikpu n'anya. Iprum that thing iyi n'anya. Iprum that thing iyi n'anya. Ipu that thing. Okay. The way anala. Okay. Wetu onu ụkwụ gị n'ala. Wetu onu ụkwụ gị n'ala. Chineke agbaghị ọkụ gị bịa nga gwere ụkwụ gbagume n'elu. Tiyiri ngaji eji atọ ọnụ ga gara. Ebira nga bịa were ụkwụ ha ngara m n'elu ya. Ogologo itohu. Gị bịa were kwe ụkwụ ga meghị ya dị ka ịgbatịrị agbatị. Were gbagume n'elu ya. Itigire m oke. Tọ na-azụ gị.
Listen, in right here again, Zakola. Lanya. Yeah, Ngaji and Eja Tono Gara. We will take a spoon. We will take the knock a spoon and Eja Tono, a Tono Gary on Haneri. Anyone will be a gas, I call again, may put to here. Tono Azore, I am in a Hunga Honzo. Brucatrata, Bianchi stop Aragam. Look at Lewanya front of there. Look at Don't ask the wire there. Ask the wire na wall there. The wire na wall there. Whatever verse there. Look at. Hey ya, away from our house. First that side the chile kabagoko. Look at. Look at. Look at. That would phone, okay? Look at. That would phone. One more be a name. Okay. Bishop, can I zero my glasses, Kita? Oh, I sure. You got the natural. Oh, my God, what can I bam nine? I can't bag na which anya. No time I hunger. Oh, can I bam nine? Tea, the way to you, when she rap and branga date, I'll come to wait for Nanny who remember interview. What back and on other. Tea, Papa may wish your tongue knock up on my way. Branga bear with my car. When you catrata. Yes, we're back and I go back and on other. When I phone out the way you. Cat. The way bear. Enugu State. A bit Enugu. Sir? A bit Enugu. I know me you could. A bit Eziagu. Abelagu. A bit Eziagu. Eziagu. Umoy. Ugwaku. A bit no more. Ugwaku. A therefore 26. You wish you got your up and work him and no daughter. Huh? Mommy's no ejimam. No ejimam me. You want a jima? But ongugo. A jima na kwe kuna jima 1 hour. I'm not more goose in me. Ishi. What will I say? One boy be a yirishi about one. Every Google. One boy be a chapter in your jan, you want my bread to and I go shrike. Ocean. Mege gala bara. After this interview, ge gala bara. Msegene. Okay, mugala bara. Anagi shike. I'm recording. Imele wine na wine mbo. Mba. Ilu. Kemenu kegbe potro wa. Nwoke abia be sege mo na aloge mbo. Enwe be nwoke bra na ngwa ge okwu olulu. Se potro wa. Gini mere? Oh my God. Ego mere gini? Oh my God, but I like you, homie. I like you, homie, like that. Eleye ma m na-ajụ gị. Asị kemgbe potro wa nwoke obela sege na ọ ga-alụ gị. I can see the now. So But I refuse. Makam, I like it on you like that. So can you butter ego na the thing?
Eh? I know Nne me. kodi nwoke chọrọ. Actually, nwoke with fear of God. This nwoke with purpose. Nwoke is solid. Now bugote this guy back. The admin got to get data na phone. Your data is cutting off. All I cut off. You went no data. So I'm okay. They solid. I'm dead. Lorebe network hold there. So I'm okay. They solid. Ghana na gym house select and that would. Ghana gym house select and that would. So I'm okay. They solid. Onye really. Oti who you there? But now when I get some kind of solid. I mean, them you. I'm not my mate. My go happen and no. Na mama we show man I am rich get it ota. Okay. They solid. Ihe mean iwu nwoke dị stable. Nwoke dị stable emotionally and all round stability. Can he get more fat to a man or better login? Okay, so hey, I will offer my kind. Okay. Can get so he may offer to any man that comes to my life, but my ability to support. That's Ebranga and also Lanya. You know, Tihu Lede. You know, Tishi Wayne Humpi. Ebranga bis English. One Yenugu Nenugu Rego. Ebranga bis English. Ebranga bis English. The one who done them boche on a dog. Kebranga Biasakram English. Eh? I'm a master. Headmistress. Ebranga bis upon Empire Paishi. Ebranga Biasu English. Isso, iwe garden no. Respect your maginga. Headmistress, can you get more fat to work a better logger? Nge with this support. Nge nyekwa ya in every area in anything or maybe on a try build himself or anything at all. I'll bring support. Kehenaro. A psychiatric doctor. Telerozan. I na Gwandala. Na runu no gwe I na gwandi mental issues. Nara. Telerozana. It was not on the psychiatric. Yeah. Buru glass again. Thank you. Doctor, no. About more I've got that cigar handy again because some more so only one no yen locotandara wonyara. About because any man brought to you who have was damn you I had to go to him again. I had to go to him again. I had to go to him again. Aboko moyara I na gwandara. I'm chileka bagoko. Onye lekotonyara wonya. We are okay. We are as in you see that is why we are able to take care of mad people. Akoko. Ishi de get magebia na nasru Igbo Ghana English. Nasru Igbo Ghana English. Guess me she de get Nasru Igbo Ghana English. Guess me she de get ma. I'm gonna Igbo now. Oh, slip of tongue. Ondara no there. Huh?
Mba, enyi m nwanyị. Ndara ha tala ya. Mba, ha na-akpọ m nwunye ha. Ndara. It's because of their condition. Ha na-enwe denial. They are in denial that onwe ihe na-eme ha. So if I treat her, see that they are fine, that you look like their wife. No, nwoke dịrịkwa nọ careful ihe lụrụkwara n'isi. Enwela onye tara ala gị mbụ? Mba. Kemgbe ị pụtara ụwa nwoke atabeghị? Mba. Iji na-abịa nwoke since ị pụtara ụwa? That's ewu nwaanyị na-amaghị nwoke. Yes. Mmaga ọ dị ndụ? Ọnọdụ a, mmaga ọnọdụ a? Ọ nọ. Ọ ya gaa nye mma gị phone. Mommy m nọ. Gaa nye mma gị phone. Mommy. Ọ na-abịa, mommy biko. Onye na-ekwu? Onye? Mommy bịa saịda. Onye? Mma doctor, good evening. Mommy Bishop, no mommy. Good evening. Mma doctor, good evening. Good evening. Ka ị mere? Adị m mma. Nwa gị abịara for interview and also wee medical doctor wee eziokwu. Yes. Bịa nne nọrọ ebe netwọk ụnọ biko. Enwekwa m network. It's glitching, but Medical doctor ka ọ bụ psychiatric medical doctor. Ịnụga ihe m na-ekwu? Mma ị na-anụ ihe m na-ekwu? Ị na-ekwu ọfụma? Ịma na ị na-anụ nke m? Anụwala ngụ ugbu a nwa gị nwaanyị netwọk anyị gị nsogbu. Bịa nne gaa n'aka aka the other side, gaa na the other hand mma gị nọ. Gaa na the other hand. ebe a. Mma. Nwa ga nwele mgbe ara agbara ya. Ara kwatara idiri arọ. Ara ntamu. Mba, kekwa nke isi na arakwa. Nsị gị na psychiatric medical doctor. Okay. Mma nwa gị ọ matala nwoke. Azụrụ m nwa m ọfụma ọmahọ. Atụnye n'ime Chineke, o nwere egwu Chukwu. Ruo kịta. Ma na-ele m anya ebe a. Husband 001 na-ekwuru gị okwu. Ịbịara ga aga na-ata ihe n'ọnụ. Eleghị iji ataga ihe ihe a. Ana m atapụ ya mitin wee kpọọ m. Ana m eribe ife wee kpọọ m. Ịbịa nga m awa ajụjụ ka m na ịbịa nga ga-edewe ihe anyị iri ya. Mụ na gị nọ n'ife ị na-ekwu, ana m aghọta ya. Isi agbụrụ this your daughter na ọwụ gị wabiri ya dị isi. Kedu isi ọkwa? This is night blindness. Anyị sị gị na ikpuru isi. O yipụrụ glasses ya ọhụrụ ahụ. O yipụrụ glasses ya ọhụrụ ahụ ụzọ. Otu isi wee kpuru nke gị ka anyị si wee kpuru. Telero sana. That's na ekpuru m. Asị gị na onye ọbụla kpụ glass ka isi kpuru.
That's what I'm saying. We're waiting again in case. Afọ m ọkwa nwa gị ikpu glass wee kpụpụ nke m. Ele jamu na grum Isi ekpu anyị. We are permanent. Yes, I'm here. Okay. Hello. Ona na niye na-ekwu. And anyị ekpuru isi. Ona na niye na-ekwu. Anyị na n'ife na-ekwu ọfụma. Hey. Nsị na anyị na n'ife na-ekwu ọfụma o. Ma nwa gị chọrọ ka m mee ya interview di. Genotype gị nne. Ewu. Nna biko kpọkwa ezigbo mmadụ do. Genotype gị. Nọ na di na-abịakwa n'okwe ha. Chukwu mere ka o si n'aka gị nwee isi. Bịa nne genotype gị. Ana m ekpekwa ekpere ka o si n'aka gị nwee isi. Oh, AA. Blood group gị. B plus. Ma phone number gị. 081 bịa nlele anya. 6 Wepụta ihu gị. Wepụta ihu gị ọfụma. Wepụta ihu gị ọfụma kpọọ phone number gị. 081 62 56 9139. Ọkwa ịma na ihe anyị mere ebe a ga-aba na social media. Nna dị emekwa nke obere nwa m o. Yeah. Nye mma gị mpaghị ọka dị ndụ nne. Okay. Mommy. Nye mma gị ahụ phone. Nna. Onye wụ nna. Nne m Ọmụ o. awụ nna. Ọmụ awụ nna. Ọmụ awụ nna. Ọmụ a ka ịkpọga nna. Gịnị ka mma agba nwoke niile wụ nna. Nwoke niile wụ nna. Otu nwaanyị niile tiwuru nne. Nwoke niile wụ nna. Akpọkwala m nna again. Akpọkwala m nna again. Gịnị ka mma akpọrọ gị? Kpọwa m bishop. Oh, ngwa nwoke. Bishop, ke ụka ọwụ ke bishop ụka ọdụ. Nne ke bishop ụka. Oh, Bishop TikTok. Oh, ife ọwụ. Imere ọfụma. Bishop. Mma. Bishop, thank you. Thank you, sir. Nwa Nwa m amaka kwuo. Ese? Nsị na omume nwa m amaka. Ọ bịakwara ezigbo taa akwụkwọ. Nwee ezigbo omume. Ọwụ ata, ọwụ na-ata arụ. Ịtakwa arụ. Ana m ata ọ ya eji taa. Nwa mana ihe unu ji tii ya na dọtọ ndị ara. Ya takwala nwoke ọ bụla arụ. Ịmakwana ọ nịkịta akwụkwọ ka ọ gụ psychiatric doctor ije jụọ ha ife psychiatric doctor ka akọwala gị ife ọwụ. Ebe ahụ na ọwụ. Okay. Ndị ara mekara noise na background ahụ. Ọ bụ akwa sọsọ ndị ara ka a na-agwọ. Psychiatric o nwere emotional dị gị wee nwee psychiatric problem.